Ezulama. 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 Ah, ị ga-asị m nna. Ezulama. Ele ka ọhụ. Ka no. Ezulama. Ele me agba nwa ka ekemedere mbosi. Ego mmanya kọmkpọ. Awo ma eche m nwa ka eche mbosi a. Amoto ntọrọ jiri kelu na ala ha n'ihu bene. Ọ bụ nwa m. Iwe were gị nna. Iwe were gị. Na ka mara ka emere ka o ji esi. Ele nna oji ogwe emiti ndị nze nwa na-eje. Echiwe m ọzọ. Iwe were gị nọ enwebiri ihe nsị. Ezulama. Ezulama. Okorie nwanne gị ọ pụta nwekwara apụta mbọsị a anyị si ka anyị Okorie apụta. Okorie apụta. Ọ gịnị? Ị na-azama m okwu nke ha n'elu. Ị na-asama enwunye na-esegburu anyị mbụ. Ị na-asama ya bụ okwu n'elu. Ya bila kali me yiri This guy is mad. Ezulama. Ya bila kali nsogbu. Oke bịa. Akwa ahụ dị n'anya oke mụ na ya na-abụ ka o ji eghe gburu. Ọ sụchara ihe nji isi ka m pụta. Ka nkịpụrụ anya mana. Eguzi akwa a gị na-eme. Ejenu nkwu okwu ka m ga-esi ekwu. Apụtaba m bịa ka m si apụta owe ma mazụ ya si ka mara ma. Efu m ka ọ bụrụ efu ego. Ihe na-awa ka m nwere otu mgbe ahụ na ego nwere. Enwere ihe nsị bụ isi mmesa ka mụ na gị na-ahụ n'ihu. Ụmụ hapụrụ m. Ihe kpaa mmadụ mkpa. Efu ihe a na-akpa gị. Ya ka m na-ekwu. Ọ bụghị ya ka ị na-ekwu. Ọ bụ iburu ụzọ ịjụọla m ada nwaanyị anụ nwaanyị oleghị ada nwaanyị na-agba nkwụ. Moto ere pakịba. Unu na-adị enwusi ụmụ nka anya ukwu enweghị isi na ọdụ. Kama ị ga-ekwu si ma mere ya na-asị gị. Ịdawa ada nwaanyị jiri gbaa nkwụ ka nwoke ji je gbaa nkwụ nwaanyị. Ndị ọkpara m ji wee lụọ nwaanyị ahụ mụọ nweta. A na-akọ pipiti. Ịjụọla m ese mitiri. Ọ bụ ọwụọ. Ihe egwu niile na-achọ ebe ị na-ebite ego. Ife onye ị ga-ebi ego si ya nwanna nọ nke ego ka m bi ibi. Ịbịa gịnị? Gaa ntị. Nna anyị ukwu. Ihe ejebe mgbe ọzọ. Mgbe ọzọ. Hapụ ego a mgbe ọzọ. Na ntị ndị ọ bụ ezoro ma o zuoro mgbe ọzọ. Mgbe ụfọdụ inwe ihe na-akpa gị ịchọ ka ije kọrịrị ya mmadụ. Jee nwanna na-ekwesịrị. Ọ bụrụ onye eme o mere iji na-aghụghọ maọbụ ịbịa efu ha ego ndị okenye efu ego ezoro ma gịnị mgbe ọzọ ego afọ ha ya otu a mgbe na-echenjisi ihe efu ya bụ nsogbu anyị nwere na nke ikpeazụ a n'ala Igbo kpatara imirikiti ihe eji eme n'ala Igbo mana onwere ozi ọnụ a ga-eji ekwu ya ịma ya kpatara ya na ya imirikiti ezinụlọ taa na-ada aja ihe a eze udo ihe a na-akpọ ya bụ eze udo ịkpọwara m ikpogbu onwe eze udo ihe a eze udo ihe niile ọ na-etume ezoro nwa bụ ihe a mkpa ka ahụ efere ihe a o mere nwoke ochenji mind o mere nwaanyị ochenji mind lee ya ebe a commitment na ya ka a na-akpọ commitment
Commitment in Africa, commitment in nwoke, commitment nwanyị, commitment ndị ụkọchukwu, commitment ndị gọọmenti, commitment mmadụ na-eku ume na ebe a commitment. Ihe na-agba ya nke ikpeazụ a bụ Mr. Commitment na ya. Mr. Commitment. Onye jiri ọrụ jiri ya n'ọrụ. Ọ chọghị ịkọ ọkọ gị nke ara agwa agwụ. Ụzọ gị si apụta oge si eru gị aka ilecha model ya anya ike agwụ gị mana ile anya isi hard way but the only way. Commitment. Agadi nwoke apụta ebe a gasị nna ikwu onwe na-asị anyị ọ bụ ego emebi ọ na-akụghiri ya ndị ife o si kwughiri ka imirikiti ndị mmadụ si kwughirizi n'ala Igbo kịta maka ihe ego ifu ka o si akọ na ọ nakọtasị ada nwaanyị alụọla di ọ nakọtasị ada nwaanyị gbara nkwụ ha abịa ọ na-akọ ofe ihe maka ihe a otu a ka o si jide ndị igwe ndị eze ndị dị iche iche ha na-akụzitu maka ihe a onwezi nwere ike ikwu the rating ka o si eme just maka ihe a check yourself mara ebe ihe a kpurugburu maka ihe a mara ebe ihe a dugago mara ebe ihe a tigoro n'ime ya just maka ihe a nji n'aka ebe a ihe a commitment chekie nke o commit gogo na ya a na-ekwu ndị mmadụ a na-anụ ya ana m akọ ka ndị ọzọ si akọ ndị na-akwado NTI TV bụ Flawless Cosmetics Limited. Ọ bụ ha na-arụpụta Baby Secret ga-ahụ nwa gị dị pọlị pọlị.